ihe kwuru ya na-eme ọjà ekele m nwayọ ugobuzuwa ọcha ka mmiri ruchanụ ozo akụfecha ọdala wọ ọkwa ndị be anyị na-asị n'ọnwa egwu ije eji chụọ aja na-emechi ofu ome ekele m ndị niile nọ n'ebe a, ndị niile bịarụ maka na ọkwanụ akpọ oku, ọkwanụ ndị ahụrụ bụ ndị bịara ọkụ ya, ọ bụrụ mmadụ niile akpọrọ oku na-abịa. Nwe kene Chukwu Okike maka na Chukwu Okike bịa mere na taa ga-abụ ihe pụtara ihe. Ọ bụrụ na ọ bụrụ ya ndị a niile bịara ama m na ebe a wee na-ekene chi ike na mgbaghara ahụ ga-arịọ bụ na agụghị m Igbo n'ụlọ akwụkwọ, ya bụ na nke ọnụ na-akpọ Igbo izugbe ọkụ ya amaghị m asụ ya. Na Igbo m na-abụkarị ngwọkọrịta ngwongwo na-ekedi egwara ji na-ekedi. O nwekwara ọzọ a na-akpọ iyari nsịka asadi dekalumon. Onye ọba asụsụ Igbo m ya bụ ịgwọkọrịta nri, tinye ose, tinye ihe niile, wee tinye ya ụgba, tinye ihe niile a na-atinye ndị Igbo wee mma mma. Onye ọba Igbo ọja pụtara ọdịnala na omenala jikọrọ anyị dịka ndị Igbo. Ọ bụ atụmatụ iji gosipụta ihe gbasara anyị dịka ndị nwere aha, ndị nwere ebe ha si, njirimara anyị nke dịzi ka anyị na-akpọzi asị. Mana o kwesịghị ike chetara ndị Igbo na onye kworo maka anya ụra tụfuo azụza o ji n'aka na chifo ọ ga-achọbakwanye agbaziza ka o ji wee zaa ụlọkwụ ya. Ụmụ akwụkwọ ga-enwe ntị n'okwu a, ọ dị mkpa, ọ maka unu ka anyị na-akpọkọta wee na-abịakọta ka anyị mara ma ya ga-emezibi ihe na-emebi. Unu anụgo ya bụ ga-enwe ntị mụtaba na ihe na mgbe ọbụla unu fụrụ ndị nne na nna n'akụkụ unu na-amụtasị ihe na ọ na-adị mma. Unu anụgo asụsụ na omenala Igbo jizi otu ụkwụ kwụrụ, ọkacha n'ebe ụmụ akwụkwọ nọ na ndị na-etolite etolite. Ọ bụ ihe mwute na nwatakịrị ga-ahụ onye okenye o chewa ya ka o buru ụzọ kelee ya. Ọ bụ ya? Ọ bụ eziokwu? Ọ bụ eziokwu maka na mgbe m nọta m nwere ndị batalụnụ mgbe ahụ ibe m akwa amabeghị na ọnwa dị ọrịa mma, ya bụ onye nke efekanụ onwe na etụpụrụ m ọnụ mana apụta m dị ka nwa dị ọrịa ma ekenezi ya ma ịhụrụ ya na ọ bụrụ ezigbo ekene ka ọ bụ. Ụmụazị anaghị ekenezi ekene chacha o wee bụrụ ihe mwụta. Ọ bụrụzie na o chetakwara ikele onye okenye ahụ o jiri bekee gụọ afụma, ọ na-akpọkwudo bekee nwanye isi gụọ afụma ọgụmọ, ma onye okenye ma ghọtara ma ghọtazi nke a gbasazi ya. Nkwanye ugwu eji mara ndị Igbo alala mmụọ. Ọ gbagojuru anya na ụfọdụ nne na nna bụ ndị Igbo anaghị asụrụ ụmụ ha asụsụ Igbo bekee dịka ọ bụzi ọ bịara be mmadụ lara ya ụlọ, maka na anyị chọziri ibu ndị bekee karịa ma ndị nwa nwee asụsụ nwa. Anyị chọrọ ịchụpụzi ha wee were nke ha n'aha ụka, maka na onye jewe ụka ihe gbasara anyị abụọzie na ahụta ihe niile gbasara ebe ha si dịka arụ, ihe ọjọọ, dịka ọ na-abụ anụta agbọghọ achụfuo agadi ma chefuo na ziza ochie mara akụkụ ụlọ niile. Ọkụ ya nke bụkwa aha Igbo abụrụzie nke akpọrọ asị, zawazie ma nke ndị bekee anaghị aza dịka aha. Ihe ga na-alụzi bụ Excellentia, Salvation, Hard Knot, makwa nke bụ Hard Knot ahụ nwee isi n'aha ya, Lovinda. Biko gịnị bụ Lovinda? Azacha Lovinda aza Bubbles. Ihe nke agbagojutara anya o wee bụrụ aha
na aha ndị ọzọ nwere ike ichi ntị maka na ụdịrị aha na-echi ntị onye aka na-azazi asị nsị agwa na mmadụ ụkwa na-asa anya na ha ebi gboo onye nọdebere uhie na-anụ ihe ọ na-akpọ ya bụ na amara m ihe m na-ekwu lee nne na nna m ọkụnụkwụ na anọ na gboo eji m ohere a ekelesi ya ike mama papa ekele m ọ bụrụgodị na o nweghị ihe ọzọ nne na nna m nyere m nyekwa ụmụnne m ha nyere anyị asụsụ anyị abụrụkwa nke m na-asụ ya na ndị ekwu bụ Nsụka Asadi Dekalụ na akpa ala edem ya bụ nke m nwe na-asụchi ike n'agbanyeghị na ha amụghị anyị n'ala Igbo tata asụsụ Nsụka akpa ala edem ahụ ka m na-asụ ma na redio ewe na-akwụ m ụgwọ m jiri ya na-eri nne ka ọrụ nne na nna m aka na ha gbanika nwe na-ekele Chineke ọ bụghị nke anyị ga na-achọ ndị ọcha anyị ga na-ebodo ebubo maka na ikwu asị gị ihe ndọcha mere anyị ndị ọcha emetego nke ha mere wee laa anyị ka ọ dịziara dịka ndị mara ihe ka anyị họrọ ndị dị mma ha wetara dịka ekwentị ya nna ji nna nchọrọ ịnụ olu nna m mkpọ ya wee tinyeziri na nke anyị ha sị hụ na anyị kporo nke anyị na-wee wufuo ọ ndị amaghị ihe na-eme nke ahụ maka na nke ahụ ha na-emekwa bụ omenala nke ha ọ bụrụ ya ewetazi omenala ha wetala anyị wee tụfuzie nke anyị wee jidesie nke gị ike ọ ndị amaghị ihe na-eme nke ahụ otu aka anaghị ekechi ngwugwu ọ dị mkpa na anyị matara nọọ anyụkọ mamịrị ọkwa ya ọgba ụfụfụ ya bụ na ihe a na-ekwu na anyị ga-edozibe ebe anyị ọ bụrụ ọrụ otu onye na anyị ncha ga na-emekọta ya ọnụ jikọta aka ọnụ wee na-emesi ike ka anyị mekọba ihe ka ụmụnne dozibe ala anyị ọ bụ aka weta ọnụ eju onye ọbụla rụba ọrụ dịrị ya onye nna ndị isi ogogo dị iche iche ndị isi na-elekọta ala anyị dịka gọọmenti ụmụaka unu nwekwara ọrụ dịrị unu onye ọbụla nwere nke ya ya bụ anyị ncha ka anyị rụba ọrụ dịrị anyị ahụ ekwughị bụ ihe na-egbu okenye ọ bụ mụnwa kwuru ya ọkwa ndị Igbo kwuru ya ndị nne na nna anyị ha ndị okenye ka ha na-agwa anyị nke bụ eziokwu na-agwa anyị nke ihe si ekele kụzibela anyị ihe maka na ọ bụrụ na onye ịkụzighị ihe ịma mbata ya ụta were ọ maghị ọ ịkụziela onye ahụ ihe ọ bụza na ọ daa ịtawa ya ụta na ọ naghị agbasi mbọ ike onye m ji aba maazị Chinedu Mofumata nwere otu okwu ọ gwara m n'afọ gara aga ọ sị m wee tinye obere ihe kwadokwa anyị kpọọ anyị si anyị jisi ike ha ncha bụcha nkwado dị iche iche mere na anyị mepụtara nke taa nkọwa ha aha otu anyị amalakwa taa wee na-ekene ha wee si Chukwu ọma jiri ihe ọma kpọọ ha ihu ya jiri ihe ọma gọziere m ha maka na ọha maka m ji aba ụkwụ akwakwana ha iji unu bụrụ aṅụrị maka na mgbe unu na-agba mbọ akwụ na a na-emezi ihe ike na ọ na-abụ onye bịa akwado ya nọ ezigbo ihe ka ọ bụ ya bụ Chineke gọzie unu ka m gbado ya ebe a maka na otenkwu anaghị ekwucha ihe ọhụrụ n'ọkụ ya na ọ na-abụ ekwute obere wee gbado nkịtị maka na akụkọ ifo na-abụkarị n'ime mgbede ka a na-eme ya ya bụ na mgbede anyị asị akpọkọta ọnụ ya o nwere ike tupu anyị sikwa ebe a naba pụtakwa wee kwutọpụ nke kwesịrị ka ekwutọpụ ma ọ bụrụ na o nwere ọja ekelekwa m nnọọ